Akwụkwọ Joshua isi nke asaa. Ma ụmụ Izrel mekpuru ihe mmekpu n'ihe ahụ e wezugara nye Jehova, n'ihi na Ekan nwa Kami nwa Zabdi nwa Zera nke ebo Juda were ụfọdụ n'ime ihe ahụ e wezugara nye Jehova. Iwe Jehova wee dị ọkụ megide ụmụ Izrel. Joshua wee si na Jeriko ziga ndị ikom ije Ai nke dị nso Bet-even n'akụkụ ihu anyanwụ nke Betel. O wee gwa ha okwu sị, Rigonụ, ledo ala ahụ nke ndị ikom ahụ wee rigo ledo Ai. Ha wee laghachikwuru Joshua sị ya, Ka ndị Izrel niile ghara ịrịgo, ka ihe ha ka nnu ndị ikom ise maọbụ ihe ha ka nnu ndị ikom asaa na ọgụ iri rigo tigbuo Ai. Emela ka ndị Izrel niile dọgbuo onwe ha n'ọrụ ịrụ ebe ahụ. Iru ha ebe ahụ, n'ihi na mmadụ ole na ole ka ha dị. Ihe ha ka nnu ndị ikom asaa na ọgụ iri wee rigo n'ebe ahụ site na ndị Izrel, ha wee gbalaga n'ihu ndị ikom Ai. Ndị ikom Ai wee tigbuo ihe ha ka ọgụ mmadụ na iri na isii sitere na ha. Ha wee si n'ihu ọnụ ụzọ ama chụgide ha ruo Shebarim, wee tigbuo ha na nrịda ahụ. Obi wee lọọ ndị Izrel mmiri, wee ghọọ mmiri mmiri. Joshua wee dọwa uwe mgbokwasị ya niile, dakpuo ihu ya n'ala n'ihu ebe Jehova ruo anyasị. Ya onwe ya na ndị okenye Izrel ha wee kpokwasị aja n'isi ha. Joshua wee sị, Ewo, Onyenwe anyị Jehova, n'ihi gịnị ka i meworo ka ndị nke a gabiga Jọdan ma ọlị, inye anyị n'aka ndị Amọraịt ime ka anyị laa n'iyi? Ọ ga-adị anyị nnọọ mma ma a sị na anyị kwere wee biri n'ofe Jọdan. Biko Onyenwe anyị, gịnị ka m ga-ekwu mgbe Izrel ga-agbakụtasịrị azụ n'ihu ndị iro ha? Ndị Kenan na ndị niile bi n'ala nke a ga-anụkwa ya wee gbaa anyị gburugburu bipụ aha anyị n'ụwa. Ọ bụkwa gịnị ka ị mere aha ukwu gị? Jehova wee sị Joshua, Gị bilie, n'ihi gịnị bụ nke a na ị na-adakpu ihu gị n'ala? Izrel emehiewo, ọzọkwa ha agabigawo ọgbụgba ndụ m nke m nyere ha n'iwu, ọzọkwa ha ewerewo ụfọdụ n'ime ihe e wezugara nye m, ọzọkwa ha ezuwo ohi, ọzọkwa ha aghọwo aghụghọ, ọzọkwa ha etinyewo ya n'ihe ha. Ụmụ Izrel apụghịkwa iguzosi ike n'ihu ndị iro ha. Ha ga-agbakụta azụ n'ihu ndị iro ha, n'ihi na ha aghọwo ihe e wezugara ka e bibie ha. M gaghị anọnyere unu ọzọ ma ọ bụrụ na unu ekpochapụghị ihe ahụ e wezugara nye m n'etiti unu. Bilie, doo ndị m nsọ, sị, Doonụ onwe unu nsọ banyere echi, n'ihi na otu a ka Jehova bụ Chineke Izrel sịrị, Ihe e wezugara nye m dị n'etiti Izrel. Ị pụghị iguzosi ike n'ihu ndị iro gị ruo mgbe unu ga-ewezuga n'etiti onwe unu ihe ahụ e wezugara nye m. Aga m emekwa ka unu bịaruo nso n'ụtụtụ n'ebo niile unu. A ga-erukwa n'ebo ahụ nke Jehova ga-anwụde bịaruo nso n'agbụrụ niile ya, agbụrụ ahụ nke Jehova ga-anwụde bịaruokwa nso n'ụlọ ya niile, ụlọ ahụ nke Jehova ga-anwụde bịaruokwa nso na ndị ikom ya. Ọ ga-erukwa na onye a nwụdere ya n'ihe ahụ e wezugara nye Jehova, a ga-esure ya n'ọkụ, ya onwe ya na ihe niile o nwere, n'ihi na ọ gabigawo ọgbụgba ndụ Jehova na n'ihi na o mewo ihe nzuzu n'Izrel. Joshua wee bilie n'isi ụtụtụ mee ka Izrel bịaruo nso n'ebo niile ha, e wee nwude ebo Juda. O wee mee ka agbụrụ Juda bịaruo nso, o wee nwude agbụrụ ndị Zera, o wee mee ka agbụrụ ndị Zera bịaruo nso, ya na ndị ikom ya, e wee nwude Zabdi. O wee mee ka ụlọ ya bịaruo nso na ndị ikom ya, e wee nwude Ekan nwa Kami nwa Zabdi nwa Zera nke ebo Juda. Joshua wee sị Ekan nwa m biko, nye Jehova bụ Chineke gị nsọpụrụ, nyekwa ya ekele. Biko gosikwa m ihe i meworo. Ezopụla ya n'ebe m nọ. Ekan wee zaa Joshua sị, N'eziokwu, mụ onwe m emehiewo megide Jehova bụ Chineke gị, bụ Chineke Izrel. Otu a na otu a ka m mewokwara, m wee hụ n'etiti ihe nkwata otu ezi uwe mwụda nke Shaịna na ọgụ shekel ọlaọcha iri, na otu mkpirikpi ọlaedo nke ọtụtụ ya dị ọgụ shekel abụọ na iri. M wee nwee anyaukwu n'ebe ha dị, m wee chịrị ha, ma lee ezoro ha n'ala n'etiti ụlọikwuu m, ọlaọcha ahụ dịkwa n'okpuru ya. Joshua wee ziga ndị ozi, ha wee bịaruo ụlọikwuu ya, ma lee ezoro ya n'ụlọikwuu ya, ọlaọcha ahụ dịkwa n'okpuru ha. Ha wee si n'ụlọikwuu ahụ chịrị ha, chịtara ha Joshua, chịtakwara ha ụmụ Izrel niile, ha wee wụsa ha n'ihu Jehova. Joshua ya na Izrel niile wee were Ekan nwa Zera na ọlaọcha ahụ Na uwe mwụda ahụ, na mkpịrịkpa ọlaedo ahụ, na ụmụ ya ndị ikom na ụmụ ya ndị inyom, na ehi ya, na ịnyịnya ibu ya, na igwe ewu na atụrụ ya, na ụlọikwu ya, na ihe niile o nwere, ha wee mee ka ha rịgoruo ndagwurugwu Ekoa. Joshua wee sị, Gịnị mere i mekpaworo anyị ahụ? Jehova ga-emekpa gị ahụ taa. Izrel niile wee were nkume tụgbuo ya. Ha wee suree ya n'ọkụ, werekwa nkume tụgbuo ha. Ha wee guzo n'elu ya oke ọbọ nkume ruo taa. Jehova wee si n'ịdị ọkụ nke iwe ya chegharịa. N'ihi ya, a kpọrọ aha ebe ahụ Ndagwurugwu Ekoa ruo taa.